Ibonyamuma Ikejabamba Abumonyamuma Amara Yahuwa Jindumo Abumonyamuma Ebube Yahuwa Kanjagae Master Prophet Ibonyamuma Asim Eluwanurolumo Nibonyamuma Ma ike Yahuwa kijagae ike janisi Ibonyamuma Amara Yahuwa jindugie Amarokono ahia Nebube Yahuwa kijaga Ebube ndị nsọ Ibonyamuma Asimu wanurolumo Ibonyamuma Ike Yahuwa kijagae Ike jabambae Ibonyamuma Amara Yahuwa jindugie Ibonyamuma Nebube Yahuwa kijagae Ebube ndị nsọ Abumonyamuma Asim Eluwanurolumo Nabumonyamuma Ike Yahuwa kandiagae Ike jemengangae Abumonyamuma Mamara Yahuwa jindumo Amarokono ahia Abumonyamuma Mebube Yahuwa kanjaga Ibonyamuma Master Prophet Ibonyamuma Ma ike Yahuwa kijagae Ike chukwu kike Amara Yahuwa jindugie Ibonyamuma Ibonyamuma Mebube Yahuwa kijagae Otumokpo ndị nsọ Ibonyamuma Amara Yahuwa jindugie Ike Yahuwa kijagae Ike jabambae Ibonyamuma Amara Yahuwa jindugie Ibonyamuma Nebube Yahuwa kijagae Ebube ndị nsọ Abumonyamuma Asim Eluwanurolumo Nabumonyamuma Ike Yahuwa kandiagae Ike jemengangae Abumonyamuma Mamara Yahuwa jindumo Amarokono ahia Abumonyamuma Mebube Yahuwa kanjaga Ibonyamuma Master Prophet Ibonyamuma Ma ike Yahuwa kijagae Ike chukwu kike Amara Yahuwa jindugie Ibonyamuma Ibonyamuma Mebube Yahuwa kijagae Otumokpo ndị nsọ Ibonyamuma Amara Yahuwa jindugie Abumonyamuma Asim Eluwanurolumo Nabumonyamuma Ike chukwu kike kanjagae
Ikeja chwajo moe Abu monya mumae Mamara Yahuwa Nani ya jinjumo Abu monya mumae Mebube Yahuwa Kamjiagae Ibonya mumae wom Master Prophet Ibonya mumae Ike Yahuwa Kijagae Ike Jatra Jomoe Udo. This is the Master Prophet, Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ndewo, Igbo, ụmụnna anyị ebe ọbụla unu nọ, ekele na m unu n'ụbọchị taa. Enweghị m ọtụtụ okwu, ajọsịrị m ka ana m alaike ime ihe na ihe wuruwuru, ana m alaike ime ihe a na hide ihe mere before m ekwuo ihe ọbụla ị hụrụ m kwuru ọ mụ na mmadụ diskọsịrị, then that means ihe ahụ enwekwara m ike ikwu ya in the open place. Ana m alaike ọ bụrụ na mụ na mmadụ kwucha okwu unless ma sị na ihe ahụ ga-awụ secret, then I will make sure before ma ekwu ihe ọbụla aga m etikwe ya out there ka ọ ghara ịdịkwa ka maka adị ama. Ekelene m unu ụbọchị taa wụ the 9th of July 2026. Yesterday, which is 8th of July, I had a telephone conversation with Mazi Simon Ekpa, the Prime Minister, and the conversation was productive, and Mazi Simon Ekpa was or is in the high spirit. We had a lengthy conversations, we discussed so many subjects, and obidomoto na muna Mazi Simon Ekpa kwuru okwu. Akpọrọ m ya na prison, and olie sounded powerful. The reason MG, because previously Simon Ekpa was my enemy. Na-achọ ka ihe siri ike mee ya, which I was about to be successful. Ya wụrụ na this atron South Africa as now be na Ghana now. Abia Buddha my YouTube page. Ọwụhụ na enwere amam a website na-use about 10 years ago. I contact ya ha na that website. The thing bidoro na F. Agamakpọ ya. I contact ya ha enwere ndị ga-adịrị gị viewers. Enwere ndị ga-adịrị gị subscription. Anything ị chọrọ. Ihe ọbụla ị chọrọ ha ga-emere gị.
which I have used in the past about 10 years ago. But mgbe that atụrụ South Africa, ewu South Africa, but I put to my YouTube page. I have to put it out there. Canon Tao, they so eager trying to see how he can help. I have to put it out there. And one other woman also, which aina anamasia aina utaineji ekele aina asi jokwa wo nwanne nwanyị achọrọ m ịkpọ aha ya. I think obi na Cologne o show na consign ngodi ukwu. Apart from that, enweghị onye ọzọ nọ na IPOB show the consign. The rest of them that were happy, rejoicing, they put on my Facebook page, my YouTube page. But Simon Ekpa was my enemy. He knows that I'm his enemy. He knows Nanama Achuya in so many ways. But Simon Ekpa put it upon himself or his subjects or ndena anonyono. See her immediately. Had a subscriber into my new YouTube page. I blew them in the morning. The same, one of our sister who be Cologne, asked him, "Nanokuna Simon Ekpa kuge about me." And Simon Ekpa said, "I didn't happen in him, even though Niama, nam na cho ihe me but I didn't happy in him." So, Sindo to change subscribe on a page immediately. At that time, because that very day, the next day, it was about 30 people subscribe into that new page. Before in the morning, Orone almost 1,000, 1,500. I was shocked that onye ma na onye ma na mana ya ara na mma mgbe m nọ na nsogbu ya bebe nyere m aka. That was awesome. Immediately ahụ m etie ihe ndị okwu niile m kwuru na ikuku, okwu ndị dị aṅa m kwugasịrị, okwu ndị dị aṅa m gwara the universe, okwu ndị dị aṅa m sendịrị na ikuku. Immediately, I recall them back. Even ejekwara m ebe dị iche na mmiri ebe m kwuru dị okwu. I took those words back. So since that time, may declare here that Simon Ekpa is no longer my enemy. And ekelere Chukwu na ihe ji hapụrụ ya at every time, that the universe had my voice. So ugbu a Simon Ekpa nọ na nsogbu, aga m rejoice. Ichekie, you have to understand, Mazi Simon Ekpa, my in-law. But 7 years ago, when the IPOB na barim na hustle, he didn't say anything. He didn't lift a finger. Even I heard somebody, Darlington, was saying that he was discussing with him about me. He was warning him
about me. So that means he was aware that Hanem attack. Mazi Nnamdi Kanu didn't do anything. So he allowed it. And those tiene and in the na radio Biafra, this person. Also tiene no na kandi I was the one. Umunne couldn't come and vindicate themselves. I was the one from day one. Exposing no more in highway. At the end of the day, amam because I'm money amuma. Amam no one okay no logro okay no nama. That's or they possible in their name. And I have come to a conclusion that Simon Ekpa is not the enemy. But on onion underground, actually use Simon Ekpa at that time. The enemy of Supreme Commander of the Indigenous People of Biafra, Nnamdi Kanu, or Simon Ekpa, enemy ewu Uchechi cancer. Oh, the enemy of the Supreme Commander. Mama said Nnamdi Kanu, more like here, or like them all, him kuruwejoku. Onye no Nnamdi Ezebiro, Supreme Commander, onye ndu. Onye no ya wu Simon Ekpa. Onye no ye Uchechi cancer. They are wicked one in the onye no Nnamdi Kanu Uchechi cancer because onye obola abilitere against Nnamdi Kanu Nnamdi Ezebiro. Fingerprint Uchechi cancer no n'ime. Either or ya na hi ha aja n'ukwu, either ya nyere ha information, either or ya na feed ha information ha eji na akpari Supreme Commander. Because mgbe ahụ Simon Ekpa ha bidoro, Simon Ekpa na Uchechi ha na Ojiofo ha na achịkọrịta, ha na push Simon Ekpa. Simon Ekpa say, I will not listen to the man in dungeon. I will not listen to the guy in dungeon. Iwe ji wem. But ama na enwere ihe na-aga underground. Na enwere oke nọ n'ụlọ gburu oke nọ n'ama na ofuru ife ogri nọ n'ime ngịga. And oke hụ nọ n'ụlọ wo oke nọ n'ama. I have been saying it for the past 5 years. That's efulefu nhu Uchechi cancer. Mazi Uchechi cancer. Awazanoga. But I made domenga na agwayoka. Don't know what feeling awazanoga. This is onya ushi nsogbu niile IPOB nwere. And to somebody who will come and say, don't say this about Simon Ekpa, don't say this. Let me tell you something. I was there the first day everything started. Ihe niile, amam role Simon Ekpa played. But at the end of the day, onye ne ehi ya aja n'ukwu. And onye ahụ na-ehi ya aja n'ukwu this idiot nọ nga efulefu. O se tiene na Simon Ekpa ahụ na this idiot, this efulefu na this efulefu na Ojiofo na use Mazi Simon Ekpa amata ndị na-epush ya na adịka ọ dị against Supreme Commander. Monka Simon Ekpa ghọtara na aha ji brain ya ahụ ga akamụ. Mazi Simon Ekpa piam adọbụrụ Simon Ekpa adọbụrụ pour from their nets, their shackle. Krozie Gidigbam on his own.
onye ọbụla nwere anything, onye ọbụla kparịrị Nnamdi Kanu fingerprint ya nọ n'ime ma ya ọnwụ ya nyere ya information ya wụrụ na leta ọ ga-eje na-ehi onye ha aja n'ukwu si ya nga ahụ ị na-arụtụ aka na-arụtụ ya. You can be that. Aka ya nọ onye ọbụla lee na all this idiot na-akparị Maazị Nnamdi Kanu niile. Most of those information ọ pasịrị and information ọ na ihe ọ na-everify oke nọ n'ụlọ bụrụ oke nọ n'ama na ofere ife ogiri nọ n'ime ngịga and oke nọ n'ama was so stupid, so idiotic that oke nọ n'ama did not care to verify, because as here of a sure the information no better from this efulefu must be true. That's why ha ji si na Maazị Nnamdi Kanu zụrụ ụlọ na Czech Republic, ụlọ m ji aka m rate for over 3.5 years, kwụọ ụgwọ ya every month, kwụọ electricity every month, kwụọ ụgwọ telephone bill every month. Oke nọ n'ụlọ bụrụ oke nọ n'ama. Ebe ọbụla ịhụ na attack nwaanyị isi punk ọ Uchechi cancer akwa promote na nweziri Uchechi ozi cancer o Delilah ụkwa Winnie Mandela with the latest one, because so, as I'm feeling, as I'm seeing, o jila aka ya eme onwe Winnie Mandela. Mgbe Simon Ekpa matara that this efulefu na Ojiofo enwere ha an agenda against Supreme Commander Nnamdi Ezebiro, Simon Ekpa was too smart. Simon Ekpa was smarter than all of them, even Chikedozie. Simon Ekpa amia kọpụcha ha niile nọrọzi on his own na-akpọzi onwe ya Maazị Nnamdi Kanu disciple. Ihe gbara ha ara, ihe gbara ha ara. How dare you isi na ewu Maazị Nnamdi Kanu disciple mgbe ahụ ka eji ya mete minine Simon Ekpa na-enyezi ebe ọbụla akụrụ akwa asị na Simon Ekpa, ebe ọbụla agbagburu ọkụkọ na main road asị na Simon Ekpa. Ha na-asabotachizie na-ebo ya maka o mere maka na o mere, na-ebokọtacha ihe niile because this efulefu claim that she has 95% of ndị IPOB under her command, which is true. Ya na ndị otu ya ha na-epushu narrative character assassinations. Maazị Nnamdi Kanu must understand that no one a sworn enemy, only one unfinished business, which she said with her lips. Nayasi Supreme Commander nye divorce. So that means only unfinished business with Maazị Nnamdi Kanu, Nnamdi Ezebiro. Nnamdi Kanu must understand that only you know, first of all, with this efulefu odomle n'ụlọ na akpara na iji nri ya na amanya mma on every side. Emechazie dia working the one eblite for you to ya pụta on the plain side. Ihe ndị ọ na-discuss on ndị ọ na-akụrụ n'ekpe n'ime ọhịa ya pụtazie na mbara eji na mbara ama da na-akụzi dị ogele bụ nka ndị mmadụ ziche what
to the extent that Darlington ebupụtala voice recordings, which I na-eche ka Darlington wepụtakọ the other voice recordings. Ọ wụ naanị one recording. Darlington nwere a lot of voice recordings from nwaanyị. Ihe niile ma information o nyere ya gbasara mụ na nwaanyị m. Darlington nwere ya. So Darlington wepụta ha. Ihe niile, ala niile na-arụ na IPOB ọ Mazi. Ya wụrụ na Mazi kwụrụ with Supreme Commander, anaghị nwe nsogbu na IPOB. Even Simon Ekpa karị ka nọtụkwa na IPOB, karị ịka nọtụkwa with the structure. Ọ naghị ịpụ. Because Simon Ekpa bịara ahụ egide ga-agba ọzọ, bịa hụ agbata eke ha na-eme. See what the hell? They are using me. This efulefu general ego from Umuahia Highway. Here general from Simon Ekpa. Here general for Barisala Ejimako. Here general from Mazi Kanonta. Here general for Madam Nene Anya Karaka Kajara Kaja. Yana accolate ego, da accolate. Yana nata tax here and there. Onyo obula the highest bidder yene ya denonya. Nnamdi Kanu must understand that the worst enemy, our enemy no neji or enemy no imulo, and the worst thing the enemy in any meri enemy in any meri. So let me forget about that Uchechi. Efulefu nwaanyị bụ utu maka utunye ka utu Supreme Commander na utu Mazi Kanonta na Mazi Emmanuel utunye ka utu ha niile ọ bụ utu o setiene na ya ji ọnụ ya gba anyị na Supreme Commander alọghị alọ na ya wụ baby mama, the Supreme Commander of the Indigenous People of Biafra, and they told you, saying that the gods joro na ha ga-alụ. And that is truth indeed. All along, when they push, oh, o setine na things, only shim just or meheto ihe. Ya mata ugbu a na-asịsị na enwere his child, because the other son is the legitimate heir of the Supreme Commander of the Indigenous People of Biafra, the first son, Mazi Nnamdi Kanu, with another woman. Oh yeah, with the legitimate heir of Supreme Commander Nnamdi Ezebino. Even otorogologo gị ihu ya otu ihu Supreme Commander, which I met him. He visited my home, I think 6 or 7 years ago. Maybe he might be approximately 20 or something. Dimba na cha ye Supreme Commander Nnamdi Ezebino. Egide a ga-agba ọzọ niile nọ na IPOB ọ efulefu. Onye ọbụla pụrụ ọdụ ọya. Ọya kpaga Simon Ekpa, kpaga Simon Ekpa, kpaga Simon Ekpa, kpaga Simon Ekpa, kpaga daga Simon Ekpa, being a smart guy. Ya at smart ya ha niile. Buru ka ya iche jem. So Simon Ekpa went in working, and I thank him so much. I also thanked him yesterday for doing something that which I never asked him to do. Simon Ekpa would have been the last, even often Masalaya. No, don't do that. Something I met no be same. Don't. Often Masalaya, no, don't. I say no. That last night I just asked for blessing.
and blessing came not through a friend, through an enemy. Onye na-achụ ya n'ụzọ dị iche iche. Now, o setiene that asị m Simon Ekpa ya dịrị ya na mma. Ya dịrị Simon Ekpa na mma na ihe na-anọkọ ala Igbo. Ya dịrị ya mma na Eke, Nkwọ, Orie, Afọ. Eke, Nkwọ, Orie na Afọ, ahịa na-anọ n'ụbọchị na-anọ. Ya dịrị Simon Ekpa, Mazi Simon Ekpa, the Prime Minister. The working one say ya dịrị ya na mma. Ya pụta na ndụ na ahụ isi ike. Having said that, Nnamdi Kanu, my in-law, the leader of the indigenous people of Biafra. Although na mgbo ndị otu ya na-akparị m, he didn't lift a finger. But asịkwa m, ya dịrị ya na mma. Ya dịrị ya na mma na ahịa na-anọkọ ala Igbo. Ya pụtakwa na ndụ na ahụ isi ike. Maka it appears that enwere a common enemy, which is Mazi Cancer. I had a powerful discussion with Mazi Simon Ekpa yesterday. We were even laughing, cracking jokes. And he even asked me to tell you people that very soon, now the truth to Gapota. We also have conversation about Mazi Cancer. We had a conversation about it. And Mazi Simon Ekpa said, very soon, now the truth, na eziokwu ga-apụta ihu. Na enwere ihe ndị dị hidden. Na very soon na ọ ga-apụta. N'ọnwa mgbe nta. Ọ sị na ọkụ dị over. Simon Ekpa nwere a lot of information about Mazi Cancer. Because that time ha na-atọ. That time a na-achọ ka ọ pụta. Ka ọ kutuo Kanu nta. So, ana ha na-epushi pụtawa. Amakwana ha na reason o ji ọpụtaga ha wụ na ya na Mazi Nnamdi Kanu agbashana. And which she confided in Dr. Nelly Ofebu, mụ na ya dị na mma, mụ na ya wee enyi, that na ya move on, na Supreme Commander move on. But ha na-adọ ya si ya fụta. So mgbe ahụ anaghị emeghesi ihe, anaghị ekwugasị okwu, anaghị discuss, ha na-enyekwana nwa help, na-enyetụkwa ịma na onye ọbụla nyere ya n'ihe so n'onye ya. So we had a powerful conversation, and I'm looking forward. Maybe one day we can still speak again. Anyị ga-na-ekwu na-eje. Ndewo na-ekele m unu. Ihe ahụ achọghị m itake time because echi ụkwa another day. So Mazi Simon Ekpa nọ na a high spirit. Ọ sị nkele nnụ na ya dị mma. Ọ sịkwanụ ngwa nnụ na very soon na eziokwu, more truth ga-apụta. Ihe ndị ezoro ezo. Ihe ndị ekpuchi are for the children of men. Nwere ndị ofege. Nwere ihe ndị ha na-ahụ. But ndị ụmụ dị ala, ndị a na-ekpughere na ihe niile. Very soon, ihe ndị ha ekpuchi, Simon Ekpa will unveil them. So, ọ sịkwa ndị otu ya ha nọ n'udo ka ihe na-arị mma n'ala. So ekele m nnọọ. The conversation was good. I just want to say. And I also magojiekwe sịkwa ya adịrị ya na mma, which
kwukwe ihe ndị ọzọ ya sịkwa ise. So that was awesome. Having said all that I said about Simon Ekpa and Mazi Nnamdi Kanu, Mazi Nnamdi Kanu, my in-law, Simon Ekpa wenye m okwu onye Igbo, Mazi Nnamdi Kanu okwu onye Igbo, onye ọbụla na-ekwu ihe inwere onwe nwanne m. As Biafran spiritual leader, aga m support onye ahụ. But onye ọbụla aka ya nọ na-egide ha ga-agba ọzọ na Biafran land ịkpafu ọbara, the working one, aka m anọghị ya. That person, you are on your own. Mamara Yahuwa Jindumo Amaro kono ahia Abumonya mumae Mebube Yahuwa Kanjaga Ibonya muma Master Prophet Ibonya mumae Ma ike Yahuwa kijagae Ike chukwu kike Amara Yahuwa Jindugie Ibonya mumae Mebube Yahuwa kijagae Otumo ondin soe Ibonya mumae Amara Yahuwa Jindugie Abumonya mumae Asim eluwanu rolumo Nabumonya mumae Ike chukwu kike kanjagae Ike jachwajo moe Abumonya mumae Mamara Yahuwa nani ya jindumo Abumonya mumae Mebube Yahuwa Just for I saw something, it looks like I said something. Somebody saying, point of correction. Simon Ekpa said he will not take orders from Mazi Nnamdi Kanu because DOS were no. Yes, Simon Ekpa kwuru, I will not take orders from the man in dungeon. That was clear. But here I won't hear today. Here I won't hear argument. I was there every time that I hear me again from day one to today. So it doesn't matter. But the statement he used, I will not take order from a man in dungeon, or I will not take orders from a man from prison, which he is not the one who said that in first. He was not the one. It was Azoka said it on the program on Highway Mega. Azoka wonye kusiriene, we will not take orders from a man in dungeon. And the man no okeno no lo buru okeno na ama no free for agree n'ime ngịga. No free for agree n'ime ngịga. So ihe ndị a communicated na-ekwu that maybe they never thought that Mazi Nnamdi Kanu ga-adị ndụ. The onye ha na pass on. So was Simon Ekpa was the first person kwuru na Zonka was the first person kwuru na the meeting in the Umuahia Highway. Thank you. I just want to put that out there so that ndị na-achọ ụzọ ha ga-eji agbamokwu anytime I just pick an edge. So when Simon Ekpa the number, which is the maintain, he was in high spirit. We had a productive conversation. We discussed so many subjects, including Mazi.
Uchechi Cancer. Ndewo. Igbo nyamumahe amara Yahuwa jindugie. Igbo nyamumahe nebube Yahuwa kijagahe ebube ndị nsọ. Abụ m onye amụma asị m elu ụwa nụrụ olu m